Onye isi oche ụwa ndị Igbo, ndị nhazi ọgbakọ ụwa ndị Igbo afọ 2021 na ndị niile nọ n'ikuku Zoom ugbu a, ana m ekele unu ka ụbọchị taa mafeere anyị mma. Isiokwu: asụsụ, omenala na ndọrọndọrọ maka ike ọchịchị, ihe mmụta maka mbọ a na-agba maka ịkwalite asụsụ na omenala obodo Naijiria, nnyocha ikwu hoo haa. Anyị dị abụọ dị edemede a. Abụ m onye nke mbụ, aha m bụkwanụ ọkammụta Helen Chijiagor Echebima. Onye nke abụọ bụ ọkankụzi Emeka Innocent Iwunze. Anyị abụọ na-arụcha ọrụ na Mahadum Steeti Abịa. Ụmị-edemede anyị gbadoro ụkwụ na ihe dị otu a. Edemede a bụ nke ntụgharị nwere nkọwa. Ọ bụ nke esitere n'isiokwu bụ Language, Culture and Power Politics: Lessons for the Promotion of Nigerian Languages and Culture, a Realist Analysis, nke atụgharịrị dịka anyị kpọtụrụ aha n'elu mbụ, bụ nke ọkankụzi Aja Akpụrụ Aja dere n'asụsụ Bekee. Ebe okwu nkọwa edemede a na-aka eche ihu bụ na ihe gbasara ihe ịma aka nke sitegasịrị n'usoro onye dere ya n'asụsụ Bekee siri dee ya, ogwu nke bịara ịkpọ anyị mgbe anyị na-atụgharị edemede a site na Bekee baa n'Igbo, nakwa ihe ndị anyị mere iji nyefee ya bụ ogwu, nke gụnyere itinyegasị nka ntụgharị asụsụ ndị a maara aha ha n'ọrụ. Okwu mbụ ụzọ. Ozi edemede a bụ nke na-akpọlite uche. Ọ na-achịkọta okwu banyere mmụta sayensị asụsụ bụ linguistics, ndọrọndọrọ ọchịchị, mmụta asụsụ nwere mmetụta nke ihe na-eme n'ime obodo, mmụta gbasara otu ndị mmadụ si akpa agwa na agbụrụ, nakwa ime atụmatụ maka Igbo mkpa. N'edemede a, anyị chọpụtara na o nwere ụzọ ihe atọ dị mkpa na ndụ mmadụ. Ha bụ asụsụ, omenala na ike. Isiokwu ma edere ya ede masịrị ya asụ. Nke a ikikere asụsụ na-adabe so. Omenala na nke ya bụ nchịkọta ọnụ nke ndị mba si akpa agwa, otu ọkpụkpara agwa ha dị, ihe ndị ha na-eme na ndị ha na-anaghị eme. Omenala mba nwegasịrị ihe mejupụtara nke ikikere ezi ọchịchị na atụmatụ Igbo mkpa dị n'ime ya. Ike n'ụzọ ọbụla esi tụlee na ndị mmadụ nọ n'obodo, ọ bụ ike ka eji egbo mkpa ịma aka nke dị n'etiti otu onye, mba ma ọ bụ obodo na ibe ya. Ka anyị lezie anya na ime edemede anyị.
ụzọ odee si dee edemede a. Anyị bịa n'ụzọ odee si dee edemede a. Edemede a bụ nke edere n'ogu asụsụ Bekee dị nnọọ mfe ma nghọta mana o nwere ụfọdụ ihe ndị dapụtara mere ntụgharị ya ji baa n'asụsụ Igbo jiri ratụ anyị ahụ nwa obere. Ha gụnyere ụkọ akara edemede. N'ebe a edere true animals can communicate with sounds. Akara rịkọm kwesịrị isochi nkọwa ha bụ true n'ahịrịokwu ọ gbasara dịka ntụgharị anyị mere n'asụsụ Igbo siri gosi. Nke abụọ, ndejọ sitere n'igwe nkụpụta mkpụrụ okwu. Na nke a, odee bụ Ajakpụraja dere language and culture given its was plural open mature mechie. Ọ bụ eziokwu bụ Ajakpụraja. Nke a mere ka ọrụ anyị ahụ pụtara n'ime ya. Nke atọ, ịda iwu na-achị odide na ọsụsụ asụsụ Bekee. N'ebe odee dere they play block politics and uses Hausa Fulani. Iwu a dabara ebe a mana ọ dabachaghị na iwu na-achị asụsụ na ide okwu Bekee nke Bekee kpọrọ noun use. Anyị anụtụbeghị ma ole na ole anyị nwere ike ịrụtụ aka anyị chọpụtara na ntụgharị anyị mere mekwaranụ anyị ji nwa oke anyị ime ka anyị gbaa mbọ hụ na ndejọ ndị a bụ nke edeziri edezi ka ọ ga-abụ onye ọbụla na-agụ ya ọ na-aga siriri werere. Mbọ niile anyị gbara idepụta edemede a hiwere isi na ebumnobi ime ka mmekọrịta dị n'etiti asụsụ, omenala na ike n'ogo dị iche iche wuo anya. Ọ bụ mmekọrịta buru oke ibu, mmekọrịta nke onye aghala nwanne ya. N'ime asụsụ, enwere ọpụrụ iche nke omenala na ike. N'aka nke ọzọ, asụsụ na-akọwa omenala ma dabere n'ike maka ọchịchị na iji chekwaa ndị mmadụ na akparamagwa ha chọsiri ike n'obodo. Asụsụ mana ime omenala. Ọ bụ n'asụsụ nke eji ezipụta omenala. Ọ bụrụzie ma atụfuo asụsụ ahụ eji ezipụta omenala, ọ bụ mmadụ ịtụfu njirimara ya. Nke ahụ bụrụ ịtụfu ike onye ahụ ji mara onwe ya. Ịmazi na onye ahụ atụfuola ihe o ji echekwa onwe ya, ihe o ji arụ ọrụ. Anyị ewerekwala ezi uche na mkpachapụ anya depụta echiche zuru oke ndị a. Ebe ọ bụ na asụsụ na-akọwa omenala, ike na inwe mmetụta, ịtụfu ya dịka mmadụ ịtụfu akụkọ ụwa ya na ike nkọwa onwe ya. Ike mba dabere karịa na mmekọrịta na ịdị n'otu dị n'etiti asụsụ na omenala. Esichaghị ike. Akụkụ nke ike bụ na asụsụ nwere ike inye gbọrọ aha. N'ikpeazụ, ndị be anyị, mmụta maka asụsụ na-ezute echiche ndị na-eweta mgbanwe n'ime ya. Enweziri ngalaba ndị a dịka ihe edemede anyị si wee tụpụta: asụsụ mkparịta ụka, asụsụ ndọrọ ndọrọ ọchịchị, asụsụ omenala, ndepụta mkpụrụ okwu na nkọwa ya na ihe ndị ọzọ. Ihe ndị a niile ka a na-elefuru anya, ka a na-elefukarịrị anya, mana n'edemede a emeela ka ha niile gbaa elu dịkwa mma, nke na onye ọbụla na
na mkparịta ụka bụ otu mgbatị dị mkpa. Ọ na-egosi mmasị na ihe gbasara amụmamụ asụsụ bụ linguistics, tụmadị ndị ọka mmụta na ndị ọka nkụzi, ka ha nwee ike mee ka ịmụ asụsụ ndọrọ ndọrọ bụrụ ihe ga-agba elu, ọbụnadị ihe amụmamụ nke a na-amụ na ụlọ akwụkwọ ndị dị elu. Nke a ga-eme ka ndị Igbo tụmadị ndị mba ka ha nwee ike ghọta asụsụ ha, ka ọ ga-abụ eji anya gwa ha okwu ha mara, maka na ihe ebe onye bi ka ọ na-awachi. Ọ bụrụ na mmadụ jụ asụsụ ya, ịmụta asụsụ ya dịka o kwesịrị ịdị, onye ahụ enweela nsogbu. Mana ọ bụrụ na anyị jisie ike na-agụ asụsụ anyị, na-amụ asụsụ anyị a, ọ ga-enyere anyị aka mgbe a na-azụ okwe ndọrọ ndọrọ ọchịchị a, anyị eji otu olu na otu obi ji anya gbaa izu, anyị aghọta ihe a na-ekwu. Ndị be anyị, dịka oge si wee dịrị, ọ bụkwa ebe a ka ọ ha m n'ọnụ. Ọ bụrụ na ileba anya n'akwụkwọ anyị mgbe a ga-ezibata ya, ị ga-aghọta ọtụ ihe dị iche iche kwesịrị ịdị n'akwụkwọ a, nke dịkwana ya, n'agbanyeghị na enweziri ka o si wee dị site n'oge na site n'ihe zoom na ikuku a. Ọ ya mere eji gbuo ya na mkpụmkpụ. Ndewonu. Thank you.